Olugono. Ane bulu kwa made no kunuma. Onye me nkoma. Ebunye yenu. Si ajide Ugochi. Na aga n'iru. Biko ka anyị nwakọ kịta. Wee kele n'ezana. Eza adịghị adị. Eza Ugochi tubelu. Eza Ugochi tubelu. Nwoke ọma oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmadụ ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmadụ ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa. Jaja. Ndị ụka eriga anyị. Fọnda mbaki. Ndị oche anyị. Fọnda mbaki. Fọdụ esikala aka. Ụgọdị ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke feka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Wepekwa chọọchị fa. Obodo ụka dịkwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala amanwụ. Ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ Eke. Asị m na Eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị. Asị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Onye si na ife ọma ya emere anyị. Ife ọma ama emenatara onye atụ ụwa gwụ. Anyị sị na oke amara mma wee taa akpa dibịa mara nwa dibịa abacha n'anya wee buo oke ọnụ. Asị m onye bute ọgụ ya gwuo n'ihu ọrịa. Asị m onye si na akwa ya macha mpama ama aba na nke ya. Ise n'ụbọchị taa n'oge awa nke eziokwu, nkụzi anyị ji wee bịa bụ ihe gbasara arụsị installation, ya na eto mmadụ na arụsị, na eto arụsị si arụ ọrụ, na ihe ị nwere ike ime ma ọ bụrụ na atụọ gị na arụsị, then ma ọ bụ na asịrị na atụrụ gị arụsị.
ihe ndị a ka ị kwesịrị ịma. Achọ nka nkọwa ya maka na ihe na-eme na social media now abụrụ ihe mme respect. Ihe mme respect in the sense na ọ bụrụ na ndị mmadụ ghọtara ihe bụ ọdịnala Igbo spirituality, ha ewepụ ihe kwesịrị ka ọ na-eme ka ọ ghara ide eme. Maka na good morning tata, how are you? So ihe na-achọ ịkọwa bụ nyewa bụ ihe isiokwu anyị ji bịa. Mana bifo anyị gaba n'iru ka anyị mụọ ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jun ka na-aga n'iru. Ọ bụrụ na isonyebeghị n'aja nke a mana ị chọrọ isonye na aja nke ọnwa Julaị, echacha m na WhatsApp ka ntụnye gị alụ. Ndị na-esonye bugo na aja amarugo ka esi eme ihe, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme ewu ịfọwọd ọrụ m ya 3 prayer request, email donation token to the account number, then ewerezie m ya prayer request na-present ya entities of powers na temple throughout the month of July. Mana etu anyị si eme ihe, ọ na-ebido na July 6th. That July 6th ya nwa anyị ga-ebido na-present ya prayer request to the entities of powers. On the 19th, anyị gbuo eburu chụọ aja dị iche iche to entities of powers na temple, present kwa ha ya prayer request wee mesara aka. Then continue kwa na-achụrụ aja tiri ọnwa June. Aja mbunye na aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Based on my calling, adị m eshow ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary, bụrụ ihe nji maka ya bịa. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na sọ ndị sonyere na anya bụ aja bụ ndị na-enweta ihe onyonyo etu anyị si chịkọta ya na etu anyị si bụ malite ya. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ na temple. Nke ọzọ ọ bụ ihe na-enecha vidiyo metụ aka na share button. Maka ozi ya nji wee bịa, ozi nji bịa tata gbara nnukwu ọgbụrụ. Ada achọrọ m iji ohere a wee metụ aka na okwu n'ụka a na-agba okirikiri n'etiti Okongwu dibịa na ayaya na ndụ. Yes, achọrọ m iji aka tata wee tinyekwu ọnụ na ya mkpuchi alụ mma atụnyere ihe gbasara okwu a taa ma ekwuzi ọzọ. Mana ọ bụrụ na ihe mmebe sisi na nkwu wee dọọ aka na ntị n'ụbọchị taa, so ị na-awọja vidio na-eshi ya tinye n'orute ndị a na-ekwu maka ya ntị. Ọ kachasị Okongwu dibịa achọrọ m ịdụwa ọdụ. Ihe njicha ịdụwa ọdụ bụ na nwa enwero nne na nna na-abụ nwa nwere nne a na-adụ ya ọdụ were mụrụ ihe. Nke ọzọzi bụ ọ bụrụ na ị chọrọ ịda watch our Nollywood movies, jee na Ugochi tubelu movie productions ebe ị ga-watch our movies. Subscribe so that any update video ọbụla anyị drop inwe ike nweta ya. Nke ọzọ dịkwazị mkpa ị ga-amasị bụ na ọ bụrụ na ị na-erecha vidio i share ya. Ọ bụkwanụ na ị nwere gift ị chọrọ isonye na our Nollywood production na my group, echacha m na WhatsApp ị nwere interest. Akwụkwọ ndị chọrọ iso na aja a na-achụ kwa ọnwa ife ọrụ ya 3 prayer request, email donation token to the account number. For more details, chat m na WhatsApp 0805-7837672. I repeat, 0805-7837672. Sonto, I kelere gị Emmanuel ụtụtụ ọma. Ekelego m ndị ọzọ niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Kelekwazi ndị nọ n'oru na ndị nọ n'Igbo sonyere anyị na all our social media platforms. Asị m ọmaka mere ụlọ taa wee ke. Benụ ka anyị gabazie n'iru isiokwu anyị ji wee bịa. Echefukwana na Septemba 16th na anyị na-eme annual festival mgbe mmụọ ofu n'ime mmụọ nọ na temple ji eri ọta na Septemba 16 bụ alụsị a na-akpụ ihe eji na nchegbu. Yes, ọ na Septemba 16 ka anyị ji eri ọta maka ndị nọ n'ihe eji na nchegbu.
na temple. Then ka anyị gabazie n'iru agwa m na nke dị sie ga-adị iche. Yes, anyị nwere ndị egwu dị iche iche ga-perform live. Egwu release for the temple, I get release ya ya mmemme. Then si na aza Igbo ya n'oke life na ndị egwu ndị ọzọ niile and ndị ọzọ ga-anọkwa ndị comedians ga-akpa ndị mmadụ obi aṅụrị n'ụbọchị ahụ. Then ka anyị gabazie n'iru isiokwu anyị ji bịa. Isiokwu ji bịa akụwago m ọ bụrụ na ị gebara nkụzi a part 1 part 2 jee gee na part 3 taa ka anyị kpokọọ ya ọnụ. Akụwara m na enwere entities of power bụ ebe a dọrọ mmụọ, na-enwere ebe a dọrọ mmụọ dị iche iche, na-enwere ebe a dọrọ mmụọ bụ nke ọnatarachi nke mmụọ ji aka ewe kụba, na nke a mmadụ ada akụ ya akụ ya ji aka ya dara owe. Ihe a bụ osisi ọjị, ihe a bụ osisi ngwu, ihe a bụ osisi akpụ ọkalete, ya akpụ ndị mmiri, nwere akpụ ndị ichie na ndị ọzọ niile bụ sacred trees. Ịghọtara ya? Sacred trees adị akụ ya aka o ji aka ya dara onwe ọmmụọ ka ọ bụ ihe n'idebe bụ ime ya activation, etu esi eme ya activation mawa ya akwa ọnọdụ gị ọrụ. Onye ọrụ ụka ọfụ n'anya ka bụ entities of power si ji aka ekugbu onwe ha, ndị elemental beings na-eje ozi n'ụmụ osisi ndị a ka a na-akpọ the herbs. Okwu mmụọ ka ọ bụ, mana o nwere okwu mmụọ ndị ọzọ nke ọ bụ mmadụ ji aka ya wee kpọtụ. Ọ ndị abụọ ndị akpọrọ arụsị n'obodo dị iche iche, and arụsị ọbụla na-arụ ọrụ dịka etu esi kwadie na etu ndị nna nna si kwadie. And arụsị ọbụla nwere ihe a chọrọ ka ọ na-arụ, etu ahụ ihe a chọrọ ka ọ na-arụ ga-eme mere eji wee kwadie etu esi kwadie. Mana ihe ọbụla arụsị, ezigbo arụsị na-arụ bụ maka ọdịmma nke ndị niile ga-abịa na ya bụ arụsị wee ya ayọ. It builds, ọ bụrụ destroy. Ịghọtara ya? Etu a ka arụsị si wee dị. Arụsị na-adịkwazị ile site na ọnọdụ onye na-enye ya nri jidewe onwe ya. Arụsị nọbụ ọrụ nwekwara ike nọgide ọrụ ọma anọzi ọrụ depending na activities of onye na-enye ya nri. Maka na ọwụ na-emewe ọtọnọ nwere ike inwe mmụọ n'ọrụ ọma anọzi ọrụ gbakụta azụ. Akwachago m ihe ndị a wee kọwakwa na mmadụ kwesịrị ekwu ka nwoke si akwụ ezigbo onye ọdị. Mgbe anyị dụrụ ụmụazị ka anyị na-anụ maka ịba mmọnwụ, mgbe anyị dụrụ ụmụazị ya nwa a na-akọwara ihe niile dị n'ịba mmọnwụ, anyị na-atụ mmụọ egwu. Ndọgidekwa etu afụ m ndị ụmụ obere okorobịa ibe m mgbe anwa mfụ na ka ha na-eso mmọnwụ a na-akpọ ọpịaka mpara na be anyị, ma ọ na-eso mmọnwụ a na-akpọ ọtụ ube. Ụfọdụ na-esokwasị ndị oke mmụọ dị iche iche dịka odogwu ha, dịka atụ ha, dịka ijele ha, dịka ajọ ọfịa ha and rest of them. Mana ihe niile ahụ stages of ịba mmụọ. Ọ nkwado ndị na-esokwa arụsị mmụọ abara aba like ọgbasu ha ma yaka ha ka mmụọ abalị. Mana mmụọ niile a na-emegide a na-aba ya aba. So ọ bụrụ na mgbe anyị na-etolite, ọ bụrụ na ịbara mmọnwụ, ọ dị ka ya sị na-ewu obere ogbodo ka ịbụ onye abara mmụọ wu obodo. Ịghọtara ya? A na-akpa nkata ma ọ na-ekwu okwu gbasara mmụọ obodo acha n'ụzọ. Onye abatara mmọnwụ nwere ike ọ na-aga n'ụzọ ọfụ obodo, si n'obodo esuwuo m ogeda na-ekwu elachapụ ọsọ, mana ya afụkwa ya meti ọkwụrụ maka na n'ozuru ihe eji eme mmọnwụ kwụrụ ka nwoke. Ịghọtara ya? Etu a ka ọ dị, ihe ji wekọrọ obere aka ka ịghọta etu ọ dị ụwa kịta. Ịbụrụ ezigbo onye ọdịda
na-eme ọdịnala, you grow spiritually. You don't jump process. You follow step by step, step by step. You were na agbago. More in agbago, ka na gather momentum. More in agbago, ka na make friends of entities of powers. More di iche na anọnyere gị. Igwe mmụọ na-eche gị na-eme increase. Mana ị akawakwa arụ jide ọfọ na ogu. Imena ka imegbuo mmadụ, especially onye aka ya dị ọcha ma ọ bụ onye nwere ihe o mere gị. Esikwana ka imegidie maka na ike dị gị n'aka ma ọ ka ịgbawa mmadụ aka n'ike narị oke. Let your yes be yes, let your no be no. Akwụwagoro m ndị mmadụ, ọ bụrụ na ihe iji bata n'ọdịnala bụ ike mbute, forget it. Ọgaranya wee ebe a ka ọ nọ. Ọ bụrụ na ihe iji abata n'ọdịnala bụ ka ịsụcha ụzọ ezinụlọ gị, maka na ụzọ nna dị ọcha ọbara ụmụ ya. Isi nọ ka iputu stop tụmpụ na ọtọ nọ emel wee megide ọdịnala na ngwurube nna gị. Ị na-apịacha ụzọ gị, na-apịacha ụzọ ụmụ gị, maka na ụzọ nna dị ọcha ọ dịrị ụmụ ya. Ị ghọtara ya? So mgbe ị na-eme ihe ndị a, ịkwụrụ ka nwoke si akwụ, ka ị ghara ịna ka ofeke, maka na ofeke adịghị ama mgbe e kere nkwụ ụkwa. Ị ghọtara ya? Ịkwụrụ ka nwoke si akwụ, nche adịghị eme odogwu. Ihe ọbụla ị dizavụrụ ama abịara gị, and ị ga-ama the do's and don'ts. Ị ga-ama ihe ị kwesịrị ime, mara ebe ka ị ghara ịkọhas bandịrị. Maka na ibelivu na egbebere ugobelu, nwa mmụọ emegbuna nwa mmadụ, nwa mmadụ emegbuna nwa mmụọ. Oke amara ụma taakpa dibịa, ma nwa dibịa agbakọrọ ụma wee buo oke ọnụ. Egbebere ugobelu, ị ghọtara ya? Ị ga-ama ihe etu ị ga-esi na-eme ihe n'oke. Ọ wutere m na-apụtazi soshal midia pụta. Ọtụtụ ndị mmadụ nwere different mindset ha ji bata na soshal midia. Ụfọdụ bịalụ truly because of the passion ha nwere gbasara ịgbasa ọdịnala Igbo, mana ụfọdụ bịara ya n'ụdị ka ha wee chụrụ aka ha. Ụfọdụ bịakwa n'ụdị dụtụ na ha wee content creator, ha na-achụzi ego. Ịwọchị ihe na-eme na soshal midia kịta, ọtụtụ ndị mmadụ na-artist film. That is in the life ihe a na-eme, mana in the name of making money. Ị ghọtara ya? Di na nwunye nwekwara ike abịa na soshal midia na-atị na ha na-ese okwu. Ihe a na-achọ ụka m na efere mba ụwa gbagbara ha ego. Ụfọdụ ndị mmadụ ayuzuo popularity ha na ha nwee large fans. Ị ghọtago? Na-asị na ha na-advertise ndị mmadụ ihe gbasara ha na peji ha maka na ha nwere popularity. Asọrọ m na ọ dụrụ mma, mana ihe na-achịkọwa bụ iji na maka ego mmadụ ga-enye gị, ma ọ bụ ego efere mba ụwa ga-agbanyere gị, imezie ihe ọ ga-abụ emesịa ị na-eti ngaramara. Onye ọbụla bụ nwoke zuru oke, ihe emekwata chi gị, mekwata ezumezu gị, mekwata ụmụ mmụọ niile gị na ha so, bido na mmụọ ikwu nne gị, bido na mmụọ be nna gị, bidokwazi na mmụọ ndị ọzọ gị na ha na-emekọ ihe, ka ị wee kwụrụ ka nwoke si akwụ, ka ife ghara ime gị n'ike. Etu a ka ị ga-esi na-echukwa ụmụ mmụọ niile ahụ. Onye abụ na ịkwụrụ ka nwoke si akwụ ihe chi ime gị, maka ha bịa gbaalụ ụgwọ. Maka na ndị Igbo na-atụ ilu si na o nwere mmadụ ka o nwere ego. Mgbe na-achịkọwara gị na o nwere mmụọ ka onye nwere ego, maka mgbe ị nwere ụmụ mmụọ niile a ga-akwụdo wee gbaalụ ụgwọ n'oge mkpa. Ị ghọtara ya? So okere ihe m na-ekwu maka ya. Ihe m na-ekwu maka ya bụ na-etu arụsị si alụ ọrụ na ịtụ mmadụ na arụsị. Nke mbụ, gị nwere onwe gị, gị na mmadụ na-emekọ ihe, rishọ na aka gị dị ọcha. And ị bụrụ dibịa, inyere mmadụ 100% guarantee na
aja ị na-achọ ịtụrụ ya na iwuriri na ọ ya aga, maka na ọ bụrụ aja niile echuru ya aga ka ụwa unless izigbodo ọgwụ ka ị chọrọ ịgwọrọ ya, ị mara na ị na-anyatata isi ọgwụ n'onwe gị, maka isi ọgwụ bụ ihe mmadụ ji aka ya wee mee. So ịgbazie onwe gị anya nyata isi that one, ị mara na ọ na-afịa, ọ na-eme gịnị, ọ na-afịa n'isi gị. Mana ị bụrụ na ịbụ dibịa onye na-achụsa aja, dibịa na-achụsa aja adịghị enye garanti. You know why? Maka na ọ dabere n'ike Chukwu Okike, maka na ịchụ aja dị n'aka mmadụ. Onye ọ dịrị ime approve aja ahụ ị chụrụ ka ọ gazie bụ Chukwu Okike, onye ike niile si n'aka ya bịa. Ọlụ gị asị dibịa onye nchụaja, maka agwa gị na dibịa nwere ụdị dị ụdị. Dibịa onye nchụaja bụ na ụdị mfọlụ ụdị ya. Onye nchụaja bụ ịchụ aja n'isi afta ka ị gbachara afa, mara ebe nsogbu onye ahụ, chụọ aja na ụmụ mmụọ dị iche iche wee yọọ fọmesi, yọọ ka udo obi dị. Mana onye ga-agọzi onye ga-agọzi aja ahụ ị chụrụ ka ọ gọzie bụ ndị afụrụ anya. Adị ndị afụrụ anya ịmasị ha abụrụ nwa bọyị gị, ibi na arụsị igwu aka ji ọfụ ya abụrụ nwa bọyị gị. Ịma na-enye ọda n'afịa, ịma na-enye deeti n'afịa. Ihe ị ga-eme wee chụpụrụ ya aja, yọọ ya on behalf of whoever ị na-intercede for, ị na-achụrụ ya bụ aja n'afịa. Then with mmụọ niile gị na ha so ya apịlị. Ọ dị ka onye nwere kesi na court wee jega ha ya a legal luminary, a san. That san a bịawazie kpọrọ ọda lawyers ndị na-arụ na chembia wee bịa ka ọ bịa defend gị na court. Ihe ọ ga-eme we present the valid point and plead there for mercy, plead there ka enwee justice, plead there ka o nwere ebe isi na rie mberi ka agbaghara gị. Ịghọtara ya? Then ọ ga-echezi ka the judge, chief judge, dey valid either yes or no. Ịghọtara ya? That is onye nchụaja. Mana ọ bụrụzie na onye gwọrọ ọgwụ nyere 100% assurance nye date ọgwụ ya ga-edibido ọrụ, amara maka that one, maka nọ na that field. Ihe mbere ivu na ya wee chụọ aja ya na arụsị, ka na eze arụsị ka mbụ ịchụ aja ya na ya ife mmụọ ka mbere ivu ya. Ọrụ m wee chụrụ mmụọ aja yọọ ya amara n'isi onye nna agọrọ ọfọ. Then how many days ọ ga-ewe dị n'aka. Ịghọtara ya? Ka abụ ofu ya amata. Mana ọ bụzie na onye gwọrọ ọgwụ nya isi na ọgwụ ya bụ na ona, that one onye nwa ya akazikọwa, maka na kpọọ mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ. Ịghọtara ya? Adọm m dala na ihe nọ na ya bụ arụsị na ife mmụọ, maka na abụ m ezigbo onye ọgọ mmụọ. Ịghọtara ya? Then mana ndụmọdụ m nwesịrị inye okongwu dibịa bụ nke mbụ. Ọ bụrụ na gị na mmadụ na-emekọ ihe mgbe aka gị ọtọ, so okongwu dibịa ka m chọrọ iwetara ọnụ. Ihe njicha iwetara ya ọnụ bụ na bifo mgbe m maara ya echebudo ọ bụ dibịa, mana ọ na-abụ mgbe ụfọdụ o mee ka post esogbu nwere mgbe nsogbu dụ ya ọdụ wee sị ya my brother, mgbe ọ na-agagharị na be ndị dibịa na-agba ha n'ihu akwụkwọ, wee sị ya na the way you are going na it will not go well with you n'oge ikpeazụ. Ọ ndụmọdụ m send na one of the posts o mere one time, mana nwere response na ya. Mana mmekọta na-ajụ onwe m, ọ bụrụ na onye ha bụ dibịa, kedu ka ezigbo dibịa ya esi nwee time hapụ ịnọ n'ihu ọrịa, hapụ ịda agodoro ụmụ mmụọ ya, nwee time o ji agagharị gada promote onye ọzọ. I keep wondering, onye a edishon ọ bụ dibịa. Mana abọsị o sepụtara ụlọ ọrịa, ọ bụ ka na ọ bụ dibịa bezọ na ihe m fụrụ ọ kọwara, anọ nwere obere mmụọ ya nwere. Mana ihe m pụtara na ya bụ na ihe ọ na-eme adị aga, anọ na ihe ọ na-eme adị aga maka o ji wee megide jee wetazie another way ka o je na-epromote ndị ọzọ ka o wee na-enweta nwa ego nri.
now mana alụ chọrọ ịtụ okongwu dibịa onye ọbụla na-eso okongwu dibịa ga-eme ka vidiyo alụọ ya ka share this message, let him receive this message. Ihe njicha egwu ihe amụ okongwu dibịa amarọ m ya afụnụbọrọ m ya aya ya na ndụ nwa na-egwu afụnụbọrọ m ya ịghọtara ya mana ihe ebe m chọrọ ịtụ ya ọnụ kịta tata bụ gbasara okongwu dibịa. Ihe nche ịtụrụ ọnụ na okongwu dibịa bụ na mgbe nwe vidiyo m wọchiri nke ikpeazụ a ka ọ nọ wee na-ekwu na ya bụrụ dibịa etago mana ama bụ na mgbe bụ na ọ na-ekele obodo ya dibịa bada na nke ikpeazụ a na ndụkwazị na ọ bụrụ dibịa maka na ọ bụrụ na ọ dibịa dibịa ama hapụ mmụọ onye na ya so ya gbaa ọsọ mana obodo ma amarọ na ọ gana nọ ebe ọzọ mana alụ na-achọ ịtụrụ tụnyere okongwu dibịa ọ bụrụ na ị nwere ntị nụrụ onu a mmekwu ya ụbọchị ọzọ nkwụcha nke a mmekwudo okwu gbasara okongwu dibịa si ọ sịrọ at least for now. Ihe m chọrọ ịtụgharị gị alụ bụ ọ bụrụ na ndị mmadụ ndị na-ekreti kọntent kpọrọ ụkpọ na-aga na jedebe n'ofu ebe ọ na-emezi ịchọ ime vidio ije n'ihu 5-star hotel nọrọ ebe ahụ ka ị nọrọ ebe a wee mee vidio to show the world na ndị kpọrọ gị niile live large. Adịrọ m interested na that one maka na ịkpata ma adịrọ interested na that one bụ na ụlọ ndị content creator nwere ike ime anything in order to repackage some certain situation abụrụ ihe ọhụụ so ndụ ụlọ na-atụ m egwu. So for that reason unu nwere ike ibi fake life na adịrọ ụlọ possible unu ji ya nweta followers. Mwa wo Ogbuefi Eze-Ana Ugochi meji maka nweta followers wee mee ihe mụ na Chima akparọ. Now mana alụ m chọrọ ịtụ ịga ọ bụrụ na gị na mmadụ nwere problem for whatever reason na-esere ụlọ ịghọtara ya mana whatever ọbụla na-esere ụlọ ego dị involved, material things are involved based on ihe ghọtara. Now enwe nweze mistrust threat wee bata. Ihe na-atụrụ gị alụ bụ ndị na-atụrụ gị alụ gbajewe obodo nwa gbanawa obodo nwa gbajewe obodo oyibo gbajebe Ghana gbajewe obodo sọrọ gị. Ndị a na-atụrụ gị alụ asọkwa na ha dị edu ọfụma a dị nsọ dị adịbe okwu ihe ka m wee kwugide onye ọbụla weda ji ebe aka okwu anụ ọnụ ma ọ bụ waja adịbe ka m kwudo onye ọbụla mana mma agbaghị ihe ọ ga-abụ ọ bụgoro na mụ na gị friend afụrụbọrọ okongwu dibịa ejirọ nọmba gị I'm sure ichi okwu nọmba so nwụrọ mụ na gị nwere ebe anyị siri leti ụgbọ onye Oraifite full time Oraifite so amarọ gị mana alụ m chọrọ ịtụnyere gị bụ ndị a bụ social media what I call them influencer or content creators kpọọlụ gị kpọpụ Ghana. Are you sure that move email will the best move for you? And material as ezigbo onye ọdịnala a sị na ọwụ sọchụọ nwata ọ na-ekwu di ya ma ọ na abịa nne ya na ọ bụrụ na mba ka ọsọ na-achị ya based on ihe na-aghọta bụ mbụ n'ihe gbasara gị enwere ike ọ bụrụ na m dị wrong mana echebu m na onye saịdị uke ka ịbụ based on ihe na vidio mbụ mana adịkwazi surprise na-asị n'ụlọ Ọkịja ka ibi anyway ọgụ ma ebe onye bụ isi mana ihe m che ike eme ọ bụrụ na ịdị show na aka gị dị ọcha na akaụntụ inyere bụ etu a ka o si wee mee n'iji ọfọ n'ogu na onye gị na-emere agreement mejọrọ gị n'ihe unu kwekọrịta iwe wee gbaa gị o wee ruo to this level ihe ike ebu ụzọ mee mgbe ahụ ọsọ chụbara owo ịgbara be nna gị jekọsara mmụọ be nna gị nke ị gbara Ghana ijekwa jekọsara mmụọ be nna gị nekwa na o nwere onye na-emegide gị nekwa na o nwere onye gị na-enwe biznes emechi enwe mistrust nekwa na onye na-etu a na-anyara gị isi na-ekwu nke ọ ya eme gị ịkọsakwara na be nna gị bifo ijewe mba Ghana
ajụ ka nna ajụ ịkọsakwalụ ijekwa n'ikwu nne gị jee gwa mmụọ iwu dị n'ikwu nne gị yes jekwa gwa mmụọ dị n'ikwu nne gị gbuori ya anụ bịa si ya nekpọ ọgba aghara gị na mmadụ nwere mana aka gị dị ọcha ihe m na-ekwu na ọ bụ na aka gị dị ọcha jekwa be nna gị jekwa mmụọ dị be nna gị nekwa nsogbu gị na mmadụ nwere na aka gị dịkwa ọcha na ọ bụrụ na iji ụfọdụ ogu achọrọ m ịma ọgwụ mama yes then imesịa nka ijekwana na mmụọ dị iche iche ịnọ ya na ọ bụrụ na ịbara mmọnwụ ijekwana na mmụọ dị iche iche inwelele nke maka na a na-akwado a na-eke ajụ n'ume wee na-abata n'ọlụ a ọ bụrụ na ị na-abata n'ọlụ dibịa maka na ihe na-anụ ịnụ ya isi n'iwe okongwu dibịa yes ntụkwa ebe esepụtara ebe ị nọ wee kwuo okwu be one of the video ọ dịkwa ka be dibịa i wee kwukwa na o nwere mmụọ nwaanyị na-anọkọta gbukwara anụ ihe ọpụtara na dibịa ka eweke mana o nwere ike ọ dị agaziri gị ịdị na anyịda na ịdị ebụrụ dibịa ịbụ dibịa mana ọ na ya level now kere ụmụ mmụọ ndị anwa dịrị ọrụ kere ụmụ mmụọ ndị anwa ị na-eji egburu anụ bifo ebido ọrụ ka iso na ndị nọkọtara nnọọ bido dibịa n'onwe ha na ha mewuru ya ọ bụrụ na iso na ndị na-anọkọta etu ahụ bido ọrụ n'ime wuru ya ma na ịdị mma imere ebere mana ọgwụ na o nwere ụmụ mmụọ dị iche iche iji egbufela anụ ndị kpọrọ ha ọrụ ji egbufelu ha anụ wee gwa ha niile ele altar foundation altar temple ụlọ ọrụ gị now kịta ịlụwazi nya m ọrụ nwee problem did you go back to them to tell them na challenge ị na-enwe adị m ekwu ihe aka iwe like ya ma adị m enwekwa time enwere m time you understand I'm a very busy person I'm a very busy person so even if before mmadụ abịa na be m onye anyị enwe serious appointment adị m enwe time because little time m nwere ike igwe enwere ike ọ bụrụ na m na-eje ejebe na factory na pure water factory m ma ọ na m ji ejebe production ihe gbasara my Nollywood because I'm a movie director so enwere m time for anything that particular Thursdays at the Monday nji anọ n'ụlọ bụ mgbe m ji attend to so many things then I want them time other days work I dey very busy mana alụ m na-atụnye gị bụ na ebe ahụ ị nọ na gada has nothing to do because na mgbe ahụ mmụọ na-achụ na mmadụ na-enwe nsogbu ọ mmụọ nweghị ka iyi ejegwa you know why iyi ejebeku ha maka na ọ bụrụ na mmadụ sị na ya ga-egbu gị na ya ga-akpa gị na o nwere mmụọ ya edupụ mmụọ ọ bụla ọ ya edupụ mmụọ be nna gị kwesịrị intervene ma ọ bụrụ na aka gị dị ọcha ma ọ bụrụ na gị na ha dị na mma ị hapụ ihe a na-eme ebe ihe mmụọ ị hapụ ije kpụrụ mmụọ be nna gị na mmụọ ikwu nne gị ndị ga-eprotect gị ha abata n'ọgụ mmụọ ije na-anụ ọgụ soshal midia kịta adị m eme expect na-akwụsị ịda anụ ya voice ihe kwesịrị ịda eme na-abụ self defense ị kwesịrị ịnọ ya sorry ụmụ mmụọ niile gị na ha so ụmụ mmụọ niile ị kụrụ mba ka ị kwesịrị na ije chukwa na aka gị dịkwa ọcha ijide ọfọ na ogu onye ọbụla ma na soshal midia mana enwere m time ịkọ maka mmadụ enwere m time so mana ihe na-achịkọwara gị bụ aka gị dịghị ana ọcha imegidere nwoke imegidere nwaanyị jee kọsara na be nna gị nara ụna bụ ụlọ ọ bụ na onye uke ka egbu jibe na aja ana uke jee ana na be nna gị gbachi jee na aja ana uke onwe na-efe ana uke jee kọsara ya igboro ana uke anụ denụ ijebe na mmụọ dị iche iche ikwu nne gị na mmụọ ikwu nna gị jebe na mmụọ ịkụrụ mba gasị jee gbuoro ha anụ gwa ha na ihe na-eme enyi m aka gwara m ịgwa gị na enyi m ọkwa m gwara gị agwa o nwere ihe dị iche ndị ị na-eduje ndị ị na-agbakwuru bụ ndị kwenyere na ndị anyarị ndị ị na-agbakwuru ndị enyi gị niile na-asị raidon enwe ọkwa ife ha mewu ịghọtara ya
afọ nwoke onye anyarị ha gara asị gị na-akpọ now as we speak now cannot protect you ma ọ bụrụ na aka gị ruru unyi. Then ọgwụkwa na aka gị adịrọ ọcha na ijiri ọfọ na ijiri ogu gụwama onwere onye nna sọpọt adịmaspọtụ aya ya adịmaspọtụ okwu ngwu dibịa ihe ozi mkpa ka m nwe ka m ezi agwụrụ m n'ụlọ na nwere onye mma yes nwere onye m furugoro nwere onye nji nọmbịa and m at this point nwere m I don't care mana ihe na-achịkọwara gị bụ na ebe ị kwuru na ị bụrụ dibịa na nke ikpeazụ a ihe ọ pụtara n'ofe keke ewu and ahịa ọhịa ka m ji wee chọ ka m concentrate ya na gị nwa because na ebe iwu ofeke ọ dị likely na onwere ihe echi ọ dị likely na onwere ọdụ because ụdị ọsọ ịgbara gosiri na onwere ihe echi ị mara ihe gbasara mmụọ mana all this while have been parading yourself as if no nwere mgbe ịghọtara ya ihe na-achịkọwara gị nwere ihe kwesịrị ọsọ ya gbara aga na abụrụ ebe ị kwesịrị na chọọ nkịta nke echi ị kwesịrị ịzụ ụkwụ be nna gị ebe ị kwesịrị ịna-agbanwe na be nna gị ka chukwu ọmụmụ niile gị na-azụ nke ị rụrụ n'ihu igbo ori ya anụ ọ bụrụ na aka gị dị ọcha igbe ya na aka gị dị ọcha iji ekwe na nke ọzọ gwụchagharị ya anụ aka gị dị ọcha igbe ya na aka gị dị ọcha ihe a ka ị kwesịrị ime ịghọtara ya ala ọzọ mma atụnyezi gị bụ na ọ bụrụ na ị na-anụ olu m mana ọ bụrụ na ị ma na aka gị adịrị ọcha at this point ihe mma atụnyere alụ bụ gị jebe ọ bụrụ na ọ ga-ekwe gị mee na ọ bụrụ na aka gị adịrị ọcha and ihe ị kwesịrị ime ndị ị kwesịrị ide emeta ọyị kịta na ọ bụrụ na ịbụ ojigbo onye ọdịnala bụrụ dibịa ọ ndị dibịa ịghọtara ya alụ ka m na-atịrị gị maka na egwu a na-agba bụrụ egwu a na-agba n'afọ nwoke onye anyarị ịghọtara ya ọ bụrụ egwu a na-agba n'afọ nwoke onye anyarị so egwu a na-agba bụ egwu a na-agba n'ụdị different dimension so ihe igbo bụ na arụsị na anụ gbaa ajọ ọsọ agba ya aja egbe ihe ị kwesịrị ime bụ ịgbanya gba ọsọ na the same dimension onye gị na-enwere nsogbu na-achụ gị ịghọtara ya ama m na sinsi anyị gbana Ghana ịtụbọrọ nzu n'ala ama m na sinsi anyị gbanara ebe anwa ịzọgbọrọ ụkwụ na aja n'Igbo ịghọtara ya so alụ mma atụ gị bụ bịa gbaa ụkwụ na aja n'Igbo wee tụọ si wee dị nke bụ eziokwu mana ọ bụrụ na they are guilty as charged ihe kwesịrị ide eme kịta abụ ide eme enyi nwoke a na-ekọmendị adịghị mmadụ na-abụ ihe ejekwu mmadụ na-abụ ihe ejekwu bụ iluo onwere onye dịrị m mmadụ na-aba asị bụ nwere onye mkpọrọ nwere onye dịrị m nọtịn mmiri enweghị na afụrọ bịa mana mma atịrị gị alụ ọ bụrụ na ọ ga-ekwe gị mee jebe na nke mmiri enweghị ilo ọkara agwa then ejechaa ya jee na nke Chimarin Temple na Asaba ọ bụrụ na ijee na nke mmadụ na-abụọ ha ga-enyere gị aka for soft landing na case ịnọ ya don't come to me because na one time I don't leave my oraifite because it's the Moses and one time I carry all those this mana ị na-edere ndị ga-enwe time maybe have the phone call number of whoever you are having problem with so that can this matter ka ewechighati ya azụ dozie ya ọdịnala wise especially ọ bụrụ na ya hands are clear ka m kwụsị ebe a mekụzi okwu ọzọ ihe nwere ike imedo ịnweta vidio ọ bụrụ na ịgba okongwu dibịa tụgharịa ya vidio shia bịa tinye oruo ya aka ya bụ candid advice m nwere n'ụbọchị taa nke ọzọ na-agwazi before mechie general public ọ bụrụ na mmadụ gị na mmadụ nwere okwu nwere agreement enwere enyeghị anya n'ọ biznes ego unu kwuo okwu unu ga-esi na sharing formula ego baa gị aka
ịsịkwana ka irie sọsọ gị, ọ na-egbu mmadụ. Ịsịkwana na arụsị egwere ihe obewu, ekwukwana ka ndị ụka ọbịa. Yes, especially when you are emanate the guilty as charged. Aka gị adịrị ọcha, mana aka gị dị ọcha, mmadụ chi megide gị na ike dị ya n'aka, ma ọ bụ na ọ karịrị gị, ịkụja na akụja, mana o nwere ihe ị kwesịrị ime. Nkụja ịma akụja bụ ị ga-aga mee ihe ị kwesịrị ime. Nọọsụ osisi nọ na-aya egbu ya kwụrụ, mana mmadụ na-aya egbu ya ọgba. Ihe ị ga-eme bụ ịchụkwa chi gị, chụkwa mmụọ niile gị na-asụ, mara ụmụ mmụọ niile ị na-egburu anụ, maka na ime agba ofeke. Eji m n'aka na egburu ofeke dị ọsụ nọ n'onwere onye tabiri omeji ya. Esi na onwere onye tabiri omeji ya, o nwere ndị ndụ ịdị adịrọ mma. So ihe ị ga-eme bụ iruo ịchụkwacha chi ya anwa, chụkwa mmụọ niile gị na-asụ. Onwe arụsị ikwu nne mgbe arụsị be nna gị gbuoro ha anụ, onwe arụsị kụrụ mbamba, mmụọ arụsị gị na ha na-eme, ịchụkwa afa. Aka gị dịghị anụ ọcha, o nwere ihe ha ya emewu. Ịghọtara ya? Aka gị dịghị anụ ọcha, o nwere ihe ha ya emewu. Mana ihe eji wee sị gị aka gị dịgoro ọcha, gị jekwa jee gbuoro mmụọ anụ bụ maka nwaanyị. Enwere nwaanyị maka ka ịma nke a, ịmara nke ọzọ. Ịghọtara ya? Ka ọ kwụsị ya etu a. Ihe eji wee tụọ ya bụ inu ụlọ a, onye mara amarụgo. Ihe nji sị gị ọ bụrụ na aka gị dị ọcha, jekwa jee gbuoro mmụọ anụ maka ife ibide. Jiri ngwa dibịa eme mgbọrọgwụ. Mana ọ bụrụ na ị bụrụ nwa dibịa and chọkwara ịkpa na anakpa n'ọfọ, ọgwụkwa ndị isi n'iwu dibịa, okongwu dibịa gị ga nna abụ, ọgwụkwa ndị isi n'iwu dibịa, jee chọba dibịa ịgbara ọsọ agwụ n'aka ya, onye kụziri ọrụ, iluo iwu ya nke bụ eziokwu, maka na ọja abụ ya spiritual mentor. Ọ gba ihe ọya ka m kwụsị ebe a. N'esia vidiyo a tụsara ya ndị mmadụ. Inwe ajụjụ na nkụzi a, ma ọ na-ịchọ ka agbaala gị afa miri, send them message na WhatsApp 08057837672. I repeat, 08057837672. Ka ọzọ si bụ ịma na onye ekotara ọgọdọ ekotara ọkwa eziokwu. Onye agbata na gị wabụ nwoke ịya akwụ ka nwoke si akwụ. Ihe chukwa mmụọ gị na-asụ baa mmụọ ka ị ghara iwu obodo. Yataga mara ejiri ọnwa adịbịa eme mgbọrọgwụ, ịba mmọnwụ soro n'ihe a na-eme, mmụọ a na-eprotect gị. Mana iburu ofeke agwọ gị ka amacha, maka na o nwere n'igbu nwoke, ihe nwoke bụ erika. N'igbu nwoke a, okwu n'ụka ga-adị osi gị n'elu, osi n'ala, osi gị n'ala, osi na ndị gị na ha mekọ biznes. Ka m kwụsị ebe a. Share the message, ka anya meseji ruo ya aka tata ma echi. Akwụsị ebe a ka ọ dịkwa n'oge awa nke eziokwu. Echi niile bụ Satọde. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Agụọ m ụfọdụ isi ndị niile sonyere anyị, ndị enyi anyị all over the globe, ma ndị na-awa ọchị akụbentụrụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ma ndị ga-eshi ya dị meseji, asị m ọmaka bebere ụlọ si n'ụzọ dị etu a wee tọpụta ndị mmadụ na-abụ. A sị na ọmaka ga-emere ụlọ ka ọ bụ ochie eke, ka ọ gọzie unu niile ebe niile unu anọ na under the sun. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekpo m okwu ngozi n'isi ndị friends of the temple and the children of the temple and their fans all over the world. A sị m ka ụnụ na amara nke Chineke binyere ụnụ ma nọnyere ụlọ oge niile. Ka ngọzi na nnwere onwe na ọrụ ebube bụrụ nke ụnụ n'ụbọchị tata. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. Nneka Ijele nwaanyị, ekelekwa gị. Ya gaziere gị. Daalụ nnukwu nwaanyị.